Nigerian first president bụ Ndi Anambra onye Anambra. Nigerian first senate president bụ Nwaavorizu onye Anambra. Nigerian first millionaire bụ onye Igbo onye Anambra bụ Saluwi Odimegwu Ojukwu. Nigerian first adjutant general in the army bụ onye Anambra EMEKA Odimegwu Ojukwu. Evugia Nigerian first Olympic gold medalist bụ onye Anambra bụ Emmanuel Ivajuna. Agbakọsịa ife niile a, Nigerian first PhD holder bụ onye Anambra Okongwu. Nigerian first mathematician bụ onye Anambra. Eme agwari weta kọmputa bụ onye Anambra.